Angola Galicia. Hello, sound check 2, sure. Hello. Hello, sound check. Ozomoro Nyayo. Ozomoro Norumba. Onye na-egwu nwere ibe ọ na-eme ikolobịa na-ebulu mma Igbo kene gị na-egwu
Akụchukwu ugo na-abụ odogwu nọ na-ekene onye na-ekwu ịma na o nwere ibo na-eme mma. Kedu maka Daddy Boy chairman obodo ugo na-abụ Akụchukwu na mụ kenele n'egwu ugo na-abụ ọbịa kenele chairman ọdụkpọdụ na nye ekele gị onye eze na-egwu na-akpọ gị ugo na-abụ ọbịa lie ugo na-abụ na ị ga-adị onye na-ekwu nwere ibe na-eme ugo na-abụ na ihe adị odogwu mmasị n'ibe apene gị ugo na-abụ na ị ga-adị onye na-ekwu ịma na o nwere ibe na-eme bịa kene ugo na-abụ dịka ọdụ na-akpọ ugo na-abụ dịka ọdụ na-akpọ nwoke m biko bịa keneli na-ekwu Akụchukwu n'ihe dị onye nwere ego bụ chi nwa ogbenye n'ọkwa n'ihe ka anyị na-ekwu Daddy Boy bịali Daddy Boy bịa kene onye ọma Daddy Boy nke egwu na-akpọ onye na-ekwu na o nwere ibe ọ na-eme Daddy Boy bịa kene ọzọ nwere ibe ekene gị na-ekwu Daddy Boy o mesịrị ofu ụbọchị na ị ga-adị odogwu ekwulu ka aghali na obosi ekwulu ka aghali onye mbosi izizi na na-ekene ekwulu ka aghali odogwu nwanne asị n'ibe emene Daddy Boy bịa odogwu nna m kelele ya ndị mmere ego na ikolobịa ndị abozi ụgbọ na ndị ọma onye jụ n'ụlọ dị iwe Nwajugo nni ya n'obosi Nwajugo nni ya onye bosi nwanabịa kene Nwajugo nni ya onye nwere onye nwere ibe odogwu obi mosi izizi dịka ọdụ na-akpọ ililililili mana ị na-eme egwu anyị dị eji Igbo soli soli DJ Modesta bịali bịarụ m anya n'egwu oke nwa na iso n'ibe a na-eme enu ụwa ga-ekwekwe ka mbili wee mebe ụwa ị na-agwụ ya agwa ilililili Daddy Boy odogwu ugo na-abụ na ihe adị onye nwere ego bụ chigbu ogbenye nye ka anyị ji kwuo okwu ịmalụkwa onye mmadụ ego na-ezenụ ndị lebụlụ ya wee chụma onye mmemme ọfụma n'obodo achụrụ ihe ka egbuo onye gbuo naanị ma ọzọ nwere ibe n'ọmụ na-ekwu egwu m bịara ụmụ ozi nnukwu ibe na-ekwu n'egwu ụwa ga-ekwekwe ka ntibe bụ ụwa ji ọmụ n'aka omemma na mma ya na omejọ nọ n'onwe ya njọ enwezikwala m ndị ntụtụ na-ekwu ajụjụ ka mụ na-ajụ ililili obodo amasị ugo zelebụzi enu ụwa ga-ekwekwe ka mbili ọnụ ga-ekwekwe ka ntibe egwu ụmụ nwere ọnụ mee ka mmebe ụwa mụe
enwesikwala ndị na-emebe a enu ụwa ga-ekwekwe ka mbili wee mebe ụwa chi nyere m ụwa ga-ekwekwe ka mbili Number 1. Okay, wanna go di. Number 1. Number 1. Onye bụ na mmadụ ọyị mụ makwa na ọ bụrụ mmadụ ịga n'iwu Chukwu ọnụ ọyị oyi ma bụ na mmadụ na-anụ ọ bụrụ mmadụ na-atọ na-atọ gị mmalị eze n'ije n'ụdị ọnụ ụmụ ụwa ilu ga-eri ji eje n'ụwa Kedu maka ekwuru ka nhali n'obosi ikolobịa n'obosi oke nwanne anyị ikelele gị n'egwu ekwuru ka nhala na ị ga-adị onye eze onye nwere obi nwere iwe onye ji gị n'otu mmadụ ekwuru ka nhali kedu maka ogbu ebi na ukebi ogbu obi ya ọnụ na-ekene gị n'egwu ogbu obi ndị ekeneli ogbu obi ndị ya gị n'egwu gị mmadụ ya ogbu obi na anya ekene ogbu obi na ukebi ọsịrị kala na-abịa ka iji egbu obi ọdọgwu onye Moses anyị ekene gị ogbu obi na-emekwa ogbu obi abịagokwa na-ekwenụ na ogbu obi ọdọgwu na ya adịla gị mma ogbu obi odogwu onye ji gị na oji odogwu ogbu obi n'ala ekene ibe dị gị mmadụ chi gị mma ogbu obi onye mbosi izizi onye ọma n'ala ekene oke mmalụ egwu anyị ga-eji igwe dị olu ya anyị na-eti egburu ka aghali n'obosi onye mbosi izizi ekene dịlị gị ekene dịlị ndị na-eme ọgọ n'egwu maka na o mere ọgọ ga-abụ isi nye ọnụ
onye mela ọgụ na-abụ isi nwoke marụkwa onye na-abụ na mmadụ na nkịtị na-abụghị onye bụ na mmadụ ndụgokwe n'egwu maka na o bụrụ mmadụ ịtọla atọ onye bụrụ mmadụ n'ala iwu chukwu ị nọ n'ihe na-ekwu egwu m ka m na-eti ya ịmalụgo egwu m ka eji nwere ya n'ụwa ọgọ bụ chi onye mechala ime oke nwere ihe dị eji m agụ na-eji m ọbana n'ụwa wee gawazie ọbana bụ m onye ji n'aka ojilasi m ọgụ Evangelist Pius onye ọma oke nwere ibido bụ ya keneli onye nwere gị nwere ibe onye ji gị n'oge ibe egwu m nke na-eti onye echichi achifu n'anya nke n'ụlọ a sị na ndị nwe ozu na-achọ ịbata na anyị ga-emechi egwu emezi anyị etiri egwu ndị nwe mmadụ na-abịa ọnọ na anọ ije nọdụ anọ ilu ka anyị ji bi nwa ụbọchị ọ na-azụ ka anyị ji ana kedu ibe anyị na-akụ asị n'ebe